Chief, good evening, sir. Okay. Chief Imo. Me Shinyo. Photo. Ono Gabia. Kono Wobia. Madam Cash, what is all this? Chief Imo. I wanna do it. Oh, Mona, Hey, I know most I didn't go. Hell. Nankem? Yeah, nah. It was Udode. Oh, Maka one day can she China Lotta. Can she China Lotta? And can I Kuzunu in the Mother Shaba Karat? Caricature. On a Bohaga China. Anna Bohaga China. So since Mamma Beno Mum no matter. I don't come Rahura Nabalio. Nana Chiga China, Nana got China. So I'm saying, Cabos and Abiu Cabino practice Nankegi owner. Photo. Chief, let me have her now. Look at Madu. Okay. Hey. Okay. Chief, no okay Madu. No go not. I like it to her. When you want to say to your monta yetu. Why not go praise them? Okay, Madu. When I'm down with okay, Madu, okay. Go okay. One ne praise go a praise gi hoja kwa eto hoja obini gbe nka ti Tony ahata ile tan hige to ahia wuru mururu ihe ke Instagram no loka ha bia Mary Lassa aga kwa ha ga China ni China na eto te search for food nda no bo ha me ha we bill me ha export ha ga ebe ha ga no ki to be ikporo ha ga bubara ndi China oru elu kwa ha ga eje agba karat No. Go see her. What is she doing among her in here? Oh yeah, where you go? Come on to the post. In a mission can we go? You okoko bundu ate ya ni memiri oko. I make them shin jikwe go no. Jesus. Okay, madam. Okay, madam. Okay, madam. Give them a okay, madam. Where you come mosquito? Where okay. I get the love. In a cagare minute after the man in a member from Ebu Gaba, madam. No, what? Chief Nano Yankapa. You are ready over. Maku believe bully. Bana say believe wonder shall never end on him. You didn't know Bana say demon out of him. Yanachini Mendana charge on my mom. That is whom you are. No weapon formed against us shall prosper. He will no weapon. He took me on the bed. Equidra Uji. On a cake, walk on your gele with the bunch. I can't you be with the end. In a yoke, ratio 2:1. Okay. What problem? Smoothonous equation. In fact, it will Madam Murugo, Mamma will go Chineka because they wouldn't shame it up. What can possibly stop that nonsense before my front? Photo. If compulsion, I'll be okay. They come in a manual take a Kajo Macho na River Jordan and Bow. On Gajeba Karat. And you, Madam, no question say, oh, mad. Come now, who gonna village in a body, my dear. I can't do a connect. I'm seeing why injury. No problem. I want to say, Joe Pro in under. Brain up, was she joy, you joke, Kagidi, come Babel. Get to show Mochine Kajiri Gosigi. Chile Hagaba, I got you. What the no professional nigga home go. Lead door hinto. Who must equal city Hannah school? Hamatago 1, 2, 3, 4, 2, Otumbo, Taki 3, 4, 5, 6, Tapiaya. Get your out there. Hane Kelly Jagakutu. A better go take care you ring one. Or Chandagagi Bakarat. Huh? Ima kwase murogo mama wolago ngote ure shame ote kovo onye na akpogoro mu ka okuzere ha onye ahelo to wake di that my brother where you dey see which kind life in dey live gipo ma je ball mo horo this my uncle this boy is talented this boy is a musician my please carry my son along gi wure nwa nwere future tigri en okpuru onwu very soon gba hanche sori ya makpo ya ana rap Igbo in the name of I na Bakarat future much I this featureless so much gonna total Chineke because all beats game mark beats every day nyepa don have beats na ma ha ga agbati wodo udinda beats we here kwele nga anya ahare nga onye wula abulaga I want to tap into the grace of your brother which grace all ehuru get tap all take onu ga she tagide tra marriage na enwe good luck ya agbagasara gi kege gichuru much gi chi ha no na aga ha bari metakwa ndo nga ha ke yiri mai oka oka o te oka
zajo ị ga-etota a ga-esi m ya mara na akachukwu gị izuzo ya mgburu aka ntị ka ọgụ ga-efukpọ ma bulombulo ma hụkwụrụkwụ na compound in fact national get back bịa magburu nọ nda m magburu n'ime placenta m mmagharịa m ọdọ kpada m ihu n'ihu taa na ọ nọ ọsịsọ nwụrụ ote harị bad combination gide m nso aka ntị ị ga-eri 2 days sound ya ga na-ada gị hụọ na ntị No problem. efere nga ụdụkwụ lekwa ebe enyi ya gọrọ mpụta fita n'azụ taya agbakọ ọgụ n'azụ na taya na ị ga-eji awụli nwa elu ndị China ma na-agbakara aka enwere ha tumo n'afọ ị ga-emenwu ya ledoro ọsọsọ ihe ị ga-asịrị anyị ga-emenwu ya kwuo n'okwu ọzọ anyị ga-emenwu ya gịnị ịhụ ka ndọkị anyị ga-emenwu ya unu ga-emenwu ya mụrụ na unu emenwu dị ya gbatịpụtụ topụtetu unu nọ n'ala na-emenwu ya ị na-agaje otu ka trọk a na-akwa aka gbasakwa aka chọọchị nonsense onye ọbụla na-atapụ grace mara onye ịtapụ ga grace ya unu nke ọbụla ị mụrụ grace I tap into your grace ozo shi zụta moto I tap into your grace nwaanyị aga nara mmanụ di onye ọzọ pụta na-eji di onye ọzọ shine I tap into your marriage atịkpọ ka ga-eme ọnụ stupid let me go and lock my gate onwere ike ụgba gị ịchụrụ aja mmụọ chụpụrụ m na compound ndị na-eme deliverance ugbo anaghị ọha ị ga-anapụta katakịla kwọrịa kwụọ a ga-emenwu ya Chief Igbo band yo.